Good morning, everyone. Biko, ihe m ji bịa tata wụ maka marriage. Maka marriage. Ị ga-anụ nwaanyị, nụọ onye gị na ya na-abụ nọtụ na the same age. Ka gị ga-esi wee dị 45, ijenụba nwa 30 years, inyere ya 50 years, ịdị 45 years, ijenụba nwa 30 years, inyere ya 15 good years, ịdị 45, ijenụba nwa 25, inyere ya 20 years. And one mentality gị na ya ama mbụ ofu, because ị tọrọ ya na age. Makwana abịa, ọ bụ na gị na ya na-abụ bụ nwanne, ee, iti dị 45, at least ọ bụ na gị na ya bụ ofu nne, at least ịtọgodu mmadụ 3 wee tụ ya, ọ mmadụ 4. So gị ka o si dị gị ka brain gị na ya ga-abụ ofu. Ịnụcha anya echi, gị na ya gbasaa duto gịnị? Ọ naghị eche ka isi eche. Brain gị na ya bụrụ ofu, brain gị na ya bụrụ the same. Ịtọrọ ya, inyere ya good 15 years, brain gị na ya abụrụ the same thing. Onweghị ka ị ga-esi mee expect ka ọ na-eme ka isi eme. Onwere ka ị ga-esi na-eme ya expect ka ọ na-ebehave like you. That's why nsogbu ji adị. Ịkpọ ndị be ha, esi ya ekwukọtago m, ike agwụgo m. Duto gịnị? Ọ dị ka nwa kwesịrị nọ primary 1, ije tinye na primary 5, ka ihe ọ ga-eme na the class? Ọ teacher na-akọ, osi na ntị nke a pụọ, osi na ntị nke a bata, osi na nke a pụọ. Ọ nọ na klaasị, onye nkụzi na-akụzi ihe, o si na ntị nke a baa, o si na nke a pụọ. N'ụtọ gịnị? Ọ nọghọ na klaasị ọ kwesịrị ịnọ. Itinyere na klaasị ị kwesịrị itinye ya. Onye kwesịrị nọ na primary 1, ije tinye na primary 5. So onye ka o si dị gị ka ọ ga-aghọta ihe a na-akọ ebe ahụ? Burugodu brain ya, pịa ya n'ala, burie ma ya n'ala, onwere ka ọ ghọta ihe a na-akọ na that class? Onwere ka ọ ghọta ihe a na-akọ ebe ahụ? That's o ji adị mma, ịga anụ nwaanyị, chọta onye inyetụ like 5 years, let not peka mpe 10 years at least. Ịdị 45, chọọ onye dị 35. Biology mere ka anyị maa na 45, from 45 menopause. Onye biology gwara anyị, mana in real life, o nwere ndị na-afụgide period ha 50 something years. In real life, o nwere ndị na-afụgide period ha 50 something years. Enyi nwa ya mụrụ nwa last week. She's 45, 48, she's 48 years. Ọ mụrụ nwa last week. O gwara onye nke mụrụ nwa at the age of 52, ọ bụkwa IVF, normal nwa, normal delivery at the age of 52. So biology gwara anyị not from 45, but in real life, o nwere ndị na-amụkwa nwa 50 something, 80, 40 something. At least ịnụ onye 35, from 35 to 45, biology gwara anyị that is 10 years. Ọ bụrụ na eji 2 years amụ nwa, 10 years ahụ ọ ga-amụta gị ụmụ 5. At least gị na na-abụ a na-ereason together, gị na na-abụ brain gị na na-abụ abụla ofu. At least gị na anọtụ na odo nyere ya 10 years, but ọ ga na-ebukwa aka, mana ọma mbute aka like that. The moto ga na-echeki, but ọma nchekicha like that. 10 years dịkwa too much, but ọ dịchaghị too much like that. At least gị na ya akakọ nka the same thing, the same time. Ị na-aka, ya nwa na-aka, ị na-aka, ya nwa na-aka. Ọ bụrụ onye bụ na mgbe ị ga-adị 80, mgbe ahụ ọ ka dị active, ọ dapụghị gaa iru anya. Ka a na-asị na nwaanyị awụsa di ya ụmụazị jee nụọ di ọzọ. N'ụtọ gịnị? Ọ ka dị active, ọ ka dị active. Irugo 80, ya na onwe ya ka dị very young. Ya na onwe ya nwere ka ọ dị 50, then onye nwa na onwe ya nwere ka ọ dị 60. Ọ rapụrụ gị ụmụazị gaa iru, ọ rapụrụ gị ụmụazị gaa iru. Ụfọdụ daa stroke, nwaanyị ama nnọnwụ with you. Onye nye 15 years. Ma onye nye 20 years, ọ bụrụ ihe ị na-akọ ka ọ na-anụ, ọ bụrụ ihe ị na-akọ, o nwero time gị. Only thing ọ ga-eme, ọ rapụrụ gị the family waa ịda stroke. Nyanwa na onwe inyere ya 15 years, ọ nyere ya 20 years, ọ nyere ya 10 years, ọ bụrụ onye dị wicked, ọ hapụrụ gị ụmụazị na jenụọ dị ọzọ, because o nwero time. Mana ọ bụrụ na onye gị na ya na-erizinu, gị na ya nọ n'ofu ụgbọ, o nwero ka ọ na ọ bụrụ na enye like 5 years, ọ ga-ama yes, na ihe awụ nka, na ihe awụ nka, ọ ga-eme understand. Mana onye nye 15 years, 20 years, kedu ime respect? Kedu ime respect? Ọkwa ụmụ nwoke na-asị na ihe eji anụ nwaanyị maka nwa. So ka ị na-anụzikwa anụ onye nye 10 years, onye nye 15 years, ọkwa ịchọ onye ga-amụta gị nwa. That's all they want. Ụmụ nwoke na-asị na only thing ha chọrọ ebe nwaanyị nọ bụ nwa. Yes, anyị bụ ụmụ nwaanyị believe gị, anyị believuru unu, but ka eji anụkwa anụ onye nye 10 years, ka eji anụ onye nye 20 years, onye nye 15 years? Eche m na ihe na-anụrụ ya ka ọ mụta gị nwa. Whether ma ọ dị 40 years, ihe need from ha bụ nwa. Ị na-aka ya nwa na-aka dam na ị na-aka, ọ bụrụ mgbe aka ya nwa bụ agbọọ, ọ bụrụ mgbe aka ya nwa dị very active, mgbe ị na-aka ka ya nwa dị very active. O nwere ihe ị ga-eme mgbe aka ọnọdụ nwuo? O nwere ihe ị ga-emenwu ka ọnọdụ nwuo that time? Only thing ọ ga-eme, ọ hapụ gị waa, ọ wụsara gị ụmụazị jee nụọ di ọzọ, because o nwere time. She doesn't have time. So my point today bụ, ị ga-anụ nwaanyị, at least nụọ onye inye like 5 years is okay, or highest 10 years. Ịdị 45, chọọ onye 35. Eji na chọba onye 20 ma onye 30. For your life, for ndụ gị, at least gị na na-abụ etokọ, mekọ ihe niile together. At least ka gị na na-abụ na-erizin together, ka gị na nọ n'ofu class. At least nọrọ primary 5 ka enwe nọrọ primary 3, at least ọ ya aka na-aghọtatụ. Ịnọrọ primary 5, nyenwa nọ primary 3. Ịnọ primary 5, nyenwa nọ primary 3. Dan ịnọ primary 5, nyenwa nọ primary 1. Ka ego ga-esiri ka ọ ga-ekopu ọma nkopu nata ọ nsogbu, ntigbu, nsogbu. A ga-ekpegidere unu ikpe. Ndị mgbe ndị parents abịa, parents ga-abịa taka na-ekpibe maka gịnị? Anọghị n'ofu class. You guys are not the same class. Unu anọghị na the same class. Ọ bụrụ na the same class, onweghị ga ekpere unu ikpe, because ofu assignment ka unu na-emekọ, ofu assignment ka unu na-ede, ofu ihe niile ka unu na-eme, ofu lecture ka unu na-eteki, ofu exam ka unu na-ede. Ọ gwụrụ nụ ka ọ ha m n'ọnụ. Daalụ.